Ei, arọbụna gasị biko bụ ọgụ na na-ewe ụzọ gị pụọ ọnụ tutu efugona ọ ka ọ dị mma ka anyị na-ekwu ome na nkịtị ọnụ ha dị ire. Chukwu biko bụ ọgụ ọ na-awụchi ụtụtụ nwe ọkụkọ nwee di, ọ na-awụchi ụtụtụ nwatakịrị atikuwe nne na nna ya na-eme ha ekele maka asọ onye manara onye ya ọzọ na-ekele dike na nke o mere ma emekwa ọzọ, ekele nwaanyị gwụrụ aka dị ọgwụkwa ọzọ, ekele dike jere ọgụpụta ekewekwe ya ojekwa ọzọ, ekele onye gburu ọkọ ogbu egwu, ekele na-egwu ogbu ebula, ekele na-egburu ogbu efi, ekele na-efi ogburu ọtakwasị efi na ogbukwasị chi evono tata bụ oyi ka a na-akpọku Chukwu na ndị ala aka niile aka ekpe ụwa danya na ọnwa anyanwụ elu ụwa na-azụ ụwa n'ihu ezimezi ọrụ bụ nagụ so biko bụ ọgụ bụ okoro na chefu na agụbụ ụzọ agụpụ ọnụ arọbụna gị girigi ọgụ, arọbụna gị girigi mgba, arọbụna gị girigi agha a na-etiku n'ụbọchị tata maka agha na ọgụ na mgbachie n'ezi karịrị akarị. A na-enwe agha mgbe a na-enwe agha ajọ mgbe a na-enwe agha ajọ mmadụ ọgụ ajọ mmụọ ọgụ ajọ mmadụ mgbe ajọ mmụọ mgbe ajọ mmadụ ndị na-agba mmadụ mgba ndị na-achụkwatụ mmadụ ụnụ maara ha tata na-echepụrụ n'ọjị biko bụ ọgụ na ọka ọ dị mma biko bụ ọgụ ọ bụ na agwọ emekwana ka agwọ asọ masị na-ewerekwa n'ihi eke nkụ na ihe onye agụji ebi ire dịkwara na mbọ ihe akpụ ji adị ire dịkwara ya n'ọdụ ọwụ na agwọ eme ka agwọ mazị na-ewerekwana ya ụmụgodo mazị na-ewere ya akụ nkụ na-ebula mmiri ka mmiri ji wee dị ede ekwu nde ka mmọnwụ ji dị ebube anyị na-atụ ụmụazị ụjọ ụkwanụ mmọnwụ anyị ụmụazị na-akparị ihe nwatakịrị na-akpakwere hụwa nwatakịrị na-etikwu Chukwu na-etikwu ala ihe ọrọ bụ nagụ na-etikwu omokochi na ọfọma na ikeluka na ọhịa ike na nwesa mape na eze anụ nwana n'odebele le odem okwu achụkwu amachukwu ọgwa nwa eze akụ bido dị na akasị ọbịa chekwa n'ogbochi na nke mara mmadụ ma nwere chi ebe nta ọmụgwọ so gwumụgwọ sasị mbiko bụ ọgụ ka chi efurugodo ndị nwe ụbọchị ata ndị ji ose ndị okoye ndị mgbe oyi asị nchigwu chi efurugo ụtụtụ oyi ehihie oyi mgbede oyi abalị oyi anyị jikwe na ọjị aka dị n'aka ekpe ụwa danya na ụwa anya wee lụwara azụ wasa jikwe na ọjị biko bụ ọgụ na chi efurugo n'ọka ọ dị mma ka anyị na-ekwu okwu ya ihe na ụbọchị tata ka ọmaka meme n'aka dị n'aka ekpe mee na ọdanya mee na ụwa anya mee n'elu ụwa mee n'azụ ụwa bụrụ na ya ọgụ eke na ọgụrụ ọgbụ afọrọ ọgụ nkwọ ọgụ chere nwa okorobịa ọgụ ego ọgụ agam n'ihu ọgụ ndị ajọ mmụọ ọgụ ndị ajọ mara ọgụ ndị esu imi dụ na-ekpe ekpere ka jiri chọja depụ n'ome busowere ha agha dụ na-ekpe ekpere ka ọnwụ ugbu achara ka ọ detorogo anyị sị ọrọbụnagụ ibuzowe ha agha ọgwa ọrọbụnagụ na-ebu agha ọrọbụnagụ na-alụ ọgụ ọrọbụnagụ na-egbu ọgụ iji ọrọbụnagụ girigi ọgụ rụọ ọrọbụnagụ giri mgba rụọ ọrọbụnagụ girigi agha ndị unu ji agha eche anyị n'ụzọ ndị ji ọgụ eche anyị n'ụzọ ndị mgbe ndị ji mgbe eche anyị n'ụzọ ndị na-ebu ya agha esi n'ụlọ agha mmụọ agha mmadụ ndị asị ndị iro dị na asị ndị amụ dị n'eze ndị a na-atabụ n'obi ha na-achọ ka ha tabụkwa anyị anya arọbụnagụ tata oye oye ka a na-asị ka ibuwere anyị agha zoro ezo ka anyị fọ na nke a na-afọ nke anyị ma na nke a na-afọ ama ndị si n'akụkụ agasị ezi n'obi ilu a ndị si n'akụkụ akọta anyị ka anyị daga na n'iru asụ mbiko bụ ọgụ ka iwe buwere m agha ndị nna nọ n'okeke na okoro na okafọ na okogbo ndị na-arụ ọrụ ndị otu ndị nta kwetere na obi eziokwu Chineke ga-adị obi eziokwu Chineke ga-adị ndị na-ekwete na mmụọ ọfụ nwere ji ndị kakuche dị aza spiritual director arọbụna gasị nke iburu ha ga n'ụbọchị tata n'ọkwana mmanya ji udo wee pụta ọkụ ya n'ọkwana ndị nna arụ ọrụ meri ọnwụnwa wee dị mma ọkwa na ọnwụ na ọ gaziere ha wee gaziere m ọkwa na ogbu opi gbuchi opi ka ọ na-eche na onye gba bọọlụ na-arachakwa n'oroma ya ka anyị na-ekwu okwu ya n'ụbọchị tata wee na-asị ịmara okeke okoro kafe okonko mgbe oke na mgbe na mgbafara mgbe okwe ka ha ka ha gwụ ndị niile na-arụ na ndị niile na-ejere ozizi ya bụrụ agha zuru ego agha mmụọ na agha mmadụ nke ha ma na nke a na ma nke afọ na nke a na-afọ na ka ji ọjọọ na-echere ego n'ụbọchị tata ụbọchị oyi subiko bụ ọgụ subiko lebara ya ọgụ agha mmụọ na agha mara agha ọgwụ agha ndị amụsụ agha ndị akara obodo agha ndị uke agha ndị ọbala obodo agha ndị ruru osi asụ mbiko bụ ọgụ n'ọhịa a na-arịọ n'ụbọchị tata a na-echekwasị gị ọja dịka a na-awa ọja ka a na-awaga ụzọ ọhịa ma waga ụzọ awele awaga ụzọ ude awaga ụzọ ọrụ dịka na-awaga n'ọja ka na-awasasị aka maka ajọ mmadụ n'ụzọ a n'isi anyị wee na-asị na ihe ọma ji na-emere anyị ego anabata ego n'ụlọ akụ anabata ego n'akpa anabata ego n'ụlọ anyị gbuo n'aka ndị ka egbute anyị gbuo n'aka ka egbute ụmụ Igbo niile dị n'oru dị n'Igbo asị ihe ma mere ndị na-ekwete na omenala asị ihe ma mere ha ọ gasị gaji osepụ esepụ na ọhịa anyị na-akọ n'ụbọchị chọta ụbọchị oyi otu anyị kpere ka ọ dị n'ọfọ aha Chukwu na ndị ala ise ndị be ya waji ekwe na ndị ichie nwara lekwe na ya ihe na oke ụnụ ka anyị na-enye ụnụ ọ na mmadụ nye mmụọ oke ya mmụọ wetara ya oke wee na-asị oke ya kọkwana ya na onye ọ na oke ya kọrọ n'ụwa na-ebigheri ya aka onye ọ na oke ya kọrọ n'ụwa na-akọ ọta wee na-asịkwa na lụwara ya agụ arọbụna gị giri gị ọga arọbụna gị mgbe arọbụna gị gị aga lụwara ya gụ gbawara ya mgba ka ha ra ka ha bụ nwoke na nwaanyị ndị na-egbochi oke anyị
ka unu gbochie aka maka gbochie atụmatụ dịka a na-atụ ọgara unu okwu n'ụbọchị tata gaa buru aga zuru ego ka oke anyị niile ruo ya aka na ewunye na afọ na nkwọ na n'ụbọchị na Igbo jiri bido n'ọhịa nkwuru ka ọ dị n'ọfọ arọ nke na mmanya ka eji amanye okwu ọnụ mmụọ niile nchere mma na nzu mma na-edo na nchere ọjị na mmụọ niile ememe na mmụọ na-ebe ihe na-ezu mezi ọrụ ọbụla gị gịrị gị ọgụ gịrị gba gịrị agha obi eziokwu Chineke nke na mmanya kụ mgbe mara okwu ọnụ ikpe ama n'anyị ụnụ nwa mmanya ka ihe ọ na-eme marị anyị ọrụ na ihe ọ na-echiri aka ka ọ marị ya na onye ihe ọ na-eme marị na ihe onye a na-agazi agazi ya bụ awele ya bụ ọgazi ọgazi ọhịa na-ekwu n'ụbọchị tata asị motu ahụ gbere ka ọ dị n'ọfọ na ha na ụbọchị na Igbo jiri biri e kwuru na ozi ezi ya nwoke erugo eluigwe aka na anwụrụ ọka na-ajị anaghị ajị bụrụ ụzọ ebugo eluigwe na-ajị na mata ozi anwụrụ ọkụ ugbu a anwụrụ ọkụ ji na-aga elu elu na-aga ala ala wee na-asị Chukwu na ndị ala ọbụna gị ọra bụrụ na ozi ya na ihe nle ndị a ekpere n'ọfọ ihe nle agọ n'ọfọ wee na-aji emezu ya ka ọ dị ire n'ọhịa